Ndewonu ndị Igbo, abịakwa m ọzọ n'ụbọchị taa. O nwekwara nnukwu ihe nkụzi njikwa wee bịa, ya bụ aha ihe ndị dị n'ụlọ akwụkwọ. O nwekwara ọtụtụ ihe anyị naghị akpọ aha ya nke ọma. Anyị na-eji sụta oyibo, anyị asụta Igbo. Ọ bụghị ihe ziri ezi. Ya bụ ile anya na bọọdụ anyị, ị ga-ahụ ihe ụfọdụ ihe m depụtara. Ọ bụghị ha niile, ụfọdụ ka m depụtara aha ha na Igbo nakwa na Bekee, ka ịhụ ndịiche dị na ya. Maka na oge ụfọdụ anyị na-asụ ya, anyị anaghị ama na ya anaghị asụtacha ya nke ọma. Ngwa sonyekwa m n'ụbọchị taa. Aha ihe ndị dị n'ụlọ akwụkwọ. Nke mbụ bụ akwụkwọ. Ka ị na-ede ya, mara na enwere kpọm. Ebe kpọm kwesịrị denye ya. Akwụkwọ nke ndị Bekee kpọrọ book. Mana ị ga-afụ ka nwata akwụkwọ na-ekwu, nye m buuku m. Ị naghị asụta ya nke ọma. Nye m akwụkwọ m. Ị chọrọ ịsụ Bekee, sụọ Bekee. Ị chọrọ ịsụ Igbo, sụọ Igbo. Nye m akwụkwọ m. Nke abụọ bụ bọọdụ ọcha. Ị hụla ka esi ede bọọdụ na Igbo? Bọọdụ ọ ada abụọ, atụrụ ya kpọmkpọm, ya mere ya bọọdụ. Kawakwa ahụ na-atụ kpọm ebe kwesịrị ka ọ dị, ka okwu gị wee zuo ezuo. Bọọdụ ọcha, ihe ndị Bekee kpọrọ ya bụ whiteboard. Enwekwara bọọdụ ojii. Bọọdụ ojii bụ blackboard n'ọnụ Bekee. Nke atọ bụ oche. Butere m oche, ọ bụghị butere m chie. Butere m oche. Ọ ya mere na Igbo anyị anaghị ezu ezu, maka anyị sụta Bekee, anyị asụta Igbo. Mana n'ụbọchị taa ka ị ga-ahụ ndịiche. Butere m oche. Oche bụ chie n'ọnụ Bekee. Nke anọ bụ nchicha. Kedu ihe a na-akpọ nchicha n'ọnụ Bekee? Eraser n'ọnụ Bekee. Nke ise nzu odee. Kedu ihe bụ nzu odee? Chalk n'ọnụ Bekee. Nzu odee ka m ji wee dee ihe niile a m dere, ya bụ chalk, nzu odee. Nke isii bụ uzuzu. Ịhụ ya? Enweghị kpọm nọ n'okpuru ya. Uzuzu. Kedu ihe bụ uzuzu? Dọsta. Ị ga-ahụ mmadụ ozie, jee wetara m dọsta ka ị wee chichaa bọọdụ. Jee wetara m uzuzu ka a na-akpọ dọsta n'ọnụ Igbo. Uzuzu. Jee wetara m uzuzu ka ichichaa bọọdụ. Hụla ya? Ọ bụ wetara m dọsta. Ndị Igbo nkwọ na-asụ n'Igbo ọfụma, ka Igbo anyị na-atọ ụtọ. Nke isii bụ nke asaa bụ elekere. Ịhụ ka si kpọọ ya? Elekere. Ya enwere nwere. Ịhụla ka ihe si aga? A na-aha ekwu ndịiche dị na le na re. Ị na-ene anya ebe ọzọ, anya gị dị n'azụ. Ị nakwa ene anya na blackboard anyị, n'anya na bọọdụ ojii anyị. Ngwa, kedu ihe blackboard n'ọnụ Igbo? Bọọdụ ojii. Chi ga-azọ gị. Aka na-apịa gị kịta. Na-ekwu ire n'anya na bọọdụ. Na-ene anya na bọọdụ anyị. Enwere nwere. Ịhụla ndịiche? Elekere. Ka ọ bụ njọ gị echi, isi m elekere. Ile ga na-elelelelele, ịma nza ihe njọ gị ọfụma. Uwe mpịa gị tarị. Na-ekuzi ihe, uche gadịrị ihe na-akụzi. Ị na-anụ ya? Echikwa. Kedu ihe bụ elekere n'ọnụ Bekee? Clock. Ịhụla ya? Ị chọrọ ịjụ mmadụ kedu ihe na-akụ n'elekere gị, ọ bụghị kedu ihe na-akụ na klọk gị. Igbo gị ezughị ezu. A na-ama achọ asụta nke a, sụọ naanị Igbo.
ị chọrọ ịsụ bekee sụọ naanị bekee. Kedu ihe na-akụ na elekere gị? Gwa gị ihe na-akụ m. Ị nụrụ ya? Aga m ajụkwa ajụjụ echi. Ihe ndị a m kụziri ụnyaa, m kụziri taa, m kụziri nwanne ụnyaa, aga m ajụ ajụjụ. Onye azụrakwaghị ajụjụ m, aga m apịa ya ụtarị. Ị laruo n'ụlọ tata, ihe ndị a m kụziri egụọ ya nke ọma, maka mbịakwa ọzọ ana m ekwu na m na-ajụ ajụjụ. Ude nkwọ asa gị dịkwa mma, mana ị na-eme ka Mgbeke, ị naghị eme ka ude nkwọ. Na-eme ka ude nkwọ na ị na-eze ka Mgbeke. M na-akụzi ihe ka ị na-ele anya na bọọdụ ojii anyị, ka ifu ihe anyị na-akụzi, na-eneme anya ịmụta ihe. Ọnya mere ndị nkụzi na-akụzi ihe n'ụlọ akwụkwọ nwa ha ama ihe a na-akụzi. Unu emekwa na-asụta sọ bekee asụta na-akụzi ihe na-eneme anya nwa ọma ọ na-ahụla nne ya. Anyị akụzichaala nke ụbọchị taata. Onye na-abụ ya gụwa akwụkwọ ya.